a taa bụ na anyị bịalụ ka anyị ṅụlịa with our brother Okwuluọra. Taa bụ birthday ya, taa bụ ụbọchị amụrụ ya, ya na onye nwe anyị Jizọs Kraịst. So ife anyị na-eri ebe a niile bụ isi ya. Ịghọtago? Maka ọ na-eri na nke ndị mmadụ. So kedu isi a sị na anyị ere n'isi ya? Okwuluọra ka anyị na-celebrate. Happy birthday to you, Okwuluọra. Chineke gọzie gị. Ka m a na-akpọ AB Boy, AB Boy, Bishop of the Cathedral from Cubana. Thank you. Okwuluọra is one in a million. So Okwuluọra bụ nwa eji eje mba. And Okwuluọra bụ ọzọ Igbo. Ọzọ Igbo ka ọ na-esi ya maka Chukwu nye ezi nwaanyị. Nwaanyị bụ ọdịdị. Abụ m Okwuluọra because ana m ekwuchite ọnụ ndị obodo na-ekwuru fa, ndị a na-emegbu, ndị a na-akpagbu. So ọ ife m dedicate myself to do, to talk on their behalf, because ụmụ ndị akpagbu mana egwu na-atụfu ibu maka ndị akpagbu ofe ịbịakwa bịa gbutọpụfa. So ọ ife nna alụ anyị mere mgba okwu na a lot of people come in solidarity because of ụdị mmadụ mbụ. Nne m nakwa ndị ọzọ ma m si na mbụ nwa pụrụ iche. So o nwere onye ma mmadụ nwe m amara adị. Ana m eburu ekene dị iche na-ebujere ụmụ Igbo n'obodo oyibo. In fact, na nna eme ife a mbe taa bụ ha nwe etetere m ụla n'ụtụtụ, o nwere nye m 100,000, 50,000, 200,000, 20, 30. In fact, o nwere onye nye m one plot of land tata worth ₦5 million. So ana m asị ekene dị ife a, ebe ọ bụla o si, Chukwu m elufa. O nwere onye kwe m nkwa moto sef anyị ship ya from America to celebrate my birthday. So I think it's enough motivation for me to be doing something, and Igbo people from six habitable continents of earth are applauding me, gifting me things, sharing my program and all that. So I remain their servant, and I don't think I want to serve any other people apart from them. So I am thankful, and I'm praying that God will continue to guide, shield, protect, and more importantly, provide for them in good health. Sọ̀rọ̀ ihe ihe ọṅụ ka ọ bụ na mụ si Sweden wee bịa onwe ya.